Ndị be anyị ndewono nna anabata unu na chanel m a na-akpọ nọ igbo tik nọ. Ọ bụ na isonyebe n'otu anya biko ị na-egbukwu oge nne tinye aka na ihe a na-acha red a na-akpọ subscribe button. Subscribe ebe ahụ soro chanel a ka isoro n'ife a na-alụ ka isoro n'ife a na-arụ ka ibido sụba igbo ka ọ ghara ịbụ ị na obodo nna gị ofu nwoke nwa abịaba ogbuo gị ọ na-akọrọ gị aba ị na-akọ ubi ọ na-akọrọ gị ọwa ị na-akọ ọnụ katazo mepezelu gị adaka n'ọnụ enwe so ọ ka gị ma na itinye isi na chanel a mụta ụfọdụ ihe m ga-akụziri gị ka ọ wee bara gị gịnị uru. Getting sick of all the small town talking. Nke tata na vidio nke mbọsị nke tata ihe a ga-akọwata bụ afa dịgacha iche iche nke ị ga-akpọnwu onye hụrụ n'anya. Yes, onye hụrụ n'anya dịka obi mụ onye dị m n'obi ọ dị m n'obi ị ga-akpọnwukwa ya onye hụrụ n'anya. Afa ndị dịgasị otu a ị ga na-akpọ onye hụrụ n'anya ị ga-akpọnwukwu ya nwoke ị ga-akpọnwukwu ya nwaanyị otu ọbụla o si wee sọ gị wee tinye ya. Ịfụ onye ahụ ị hụrụ n'anya dịka di gị ị na-ekwu ya isi ya obi m afọ ịhụnanya ọ ga-achịkwa ọchị gotere gị ezigbo fon. Ụmụafọ a na-atọkarị lelele pọrọrọ onwe ka isi na-ayọ di gị ihe o mere ọrụ gị ya inwekwa ike ịkpọ ya ofu afa na-atọ ụtọ dịka obi m. So nke izizi bụ obi m. Ịbụọ ị ga-akpọnwukwa onye ị hụrụ n'anya bụ eze m dịka di gị. Eze m pụtara n'oyibo my king. Ịkpọkwa ya eze m bịa kene ka m jụọ gị eze m bịa eze m ọ ga-atọkwa ya ụtọ maka ọ pụtara my king eze m onye isi. Ana ịma na ụmụ nwoke na like ịbụ gịnị ndị isi so mgbe ịkpọ ya eze m obi atọkwa ya rịkpọrịkpọ. Ọzọ ị ga-akpọ nkwụ onye ị hụrụ n'anya n'Igbo pụtara ike m pụtara n'oyibo my support my companion. So ị ga-akpọ nkwụ ya ike m my strength ọjọgụ. Na ịkpọkwara ike m abụkwa ebe ọbụla ịfụrụ gị nọ ebe ọbụla ifu itie mmadụ etikwana ahụ ike m onye isi ezinụlọ ike m ịkpọkwa ya ọzọ ịyọkwa ya onye gị onye pụtara ike m. Ọzọ ị ga-akpọkwa onye hụrụ n'anya bụ agụ nwoke pụtara my lion pụta brave man onye shiri ezigbote ike ya na ike m bịakwara iyite mana ha dịcha n'iche n'ụdị nke ha. So nke a bụ agụ nwoke ịkpọ ya agụ nwoke ofute gị dọla dosa gị tebụl iwe jegoro Brazil ahịa ihe nke atọ gbogbo. Anyị ekwukarịgo nke nwoke ka anyị bịa na nke nwaanyị. Afọ ị ga-akpọnwu nwunye gị oyoyo gị bụ tomato jos. Ịma na jos abịa na jos tomato dị ebe ahụ buchere ibu dị pokopoko. So mgbe ị kpọrọ ya tomato jos ọ pụtara asa ọ pụtara nwaanyị mara mma nwaanyị dị fresh correct girl nwaanyị mara mma nwaanyị dị fresh ọ bụ ihe ọ pụtara. Ịgbakwa ya tomato jos bịa keli tomato jos ịgbakwa otu a ushiri ga-efu egusi ofe onugbo ga-atọ ezigbote ụzọ ma tinyekwara gị jara n'enyi ya ịmasị dosekwa ndị ya dunu ya pụtajara n'enyi ya. Amaka m nke nwa m nwaanyị so machi ọchị ebe a nwekwa ihe ọ na-aghọta maka anyị chachịba. Ị ga-akpọ nkwu ya egovin. Ị ga-akpọ nkwu nwunye gị nwaanyị egovin ọ fụtara fresh skin egovin ị na-egbuke ịkpọkwa ya nka isi ebuo ya aka ma dị ọkụ ya. Ị ga-akpọ nkwu nwaanyị hụrụ n'anya bụ akwa ugo. Ịkpọkwa ya akwa ugo m ịmana ugo nnụnụ na-eme ajịbọ ahụ ịkpọ ya akwa ugo. Ị ga-akpọ nkwu ya ụtụtụ m ọ pụtara my morning star ya bụ gịnị anọ n'elu bed nteta n'ụlọ ụtụtụ. Ọ bụrụkwa ịtọ nọ ya dịka enwe ma ọ terapụ ọdọ dịka enwe wee kpọọ ya ụtụtụ m. Egekwana m ntị nwaanyị ọbụla mee gịnị mara mma n'udo nke ya. Nwaanyị ọbụla ị hụrụ n'anya nọ
ụtụtụ gị ị ga-akpọ nkwu ya ụtụtụ m ọtọpụ ya ụtọ obinye ozugbo chitere gị ezigbote nri ahụ onye ọ na-atọ gị. Ị ga-akpọ nkwu ya nke m ọ pụta n'oyibo my own mine specially made for me ọ ihe ọ pụtara. Ị ga-akpọ nkwu ya nke mụ ọ ga-alaikekwa ya ọ ga-atọkwa ya ụtọ ọ ga-echikọrọ gị ezigbote ofe ahụ tikwara gị jara n'enyi ya ajụkwana m ihe jara pụta amarọkwa m. Ị ga-akpọ nkwu ya oyiri di ya ọ pụtara n'oyibo reflection of my husband ya bụ efu ya ifugo di ya ifu di ya ifu gị ya ejima oyiri di ya. Ị ga-akpọ nkwu ya oso di eme ya bụ di ya na-eme ọ na-eme di ya na-eke ọ na-eke di ya na-enyere aka ọ na-enyere aka oso di eme. Isi ka anyị kpụwa afa tọrọ ụtọ anyị ama nsikwa ebe a wee pụọ ọ kakwa nkụ mana ndị nke mkpọrọ gị were ụtụ ya ofu n'ofu wee na-agbanye wite onye hụrụ n'anya ọ ga-atọkwa ụtọ n'obi ọ ga-ekelekwa gị ọ ga na-atọkwa ya lụkatakwa ọlụ ike ọ na-alụ lụkatakwa ọlụ ike ọ na-alụ ị nwekwa ike ịtụ ya ebube dike ya abụọ bụrụ nwoke ị nwekwa ike ịtụ ya ebube dike agụ nwoke ọ na-atụ ya nke bụ nwaanyị lụkatakwala ọ na-alụ lụkatakwala ọ na-alụ nnudu ụmụazị ime nke a ị ga-akpọ nkwu ya ha nwaanyị m fụrụ n'anya ọ dị m n'obi nke mụ ọ na-atọkwa ya ojisikwa ike na-emekwa ụmụ ihe ndị ọ na-eme. Ya pụtara anyị ga-akwụsị ebe a n'ụbọchị nke tata. Mbọsị ọzọ anyị ga-apụtakwa kọwakwa akụkọ ka o ji anyị wee na-asị gị ka ikiri ihe onyonyo a wee kiriti ya ebe a tinye aka n'ihere ede ahụ ka anyị soro n'ihe anyị na-alụ na chanel anyị ga na-emekwa ọtụtụ ihe dị iche iche n'Igbo. Anyị ga na-akụzi ụfọdụ ihe dị n'Igbo ga-abụ ịnatakwa from ala bekee tu ebe isi iwe nwee ike wee kpakwa nkata n'Igbo kpa nkata kirikiri dịkwa n'Igbo iti ụmụnne gị na ndị ikwu na ibe gị na ndị agbata obi gị. Ya bụ na m ga-akwụsị ebe a n'ụbọchị nke tata. Ngwanụ anyị ga-afụ n'ọzọ. Bye bye.